Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one, Iyi kwuru neme, okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, Iyi kwuru neme, okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, Iyi kwuru neme, okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, Iyi kwuru neme, okorobịa dị mma. Master prophet, aka na-agwọ ọrịa, Iyi kwuru neme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ of your life. Shalom. Okorobịa dị mma. Master prophet, the awakened one, Iyi kwuru neme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, Iyi kwuru neme, okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one, Iyi kwuru neme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, Iyi kwuru neme, okorobịa dị mma. Master prophet, aka na-agwọ ọrịa, Iyi kwuru neme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, Iyi kwuru neme. Onye amụma Yahuwah, the great ya, the difference is clear. Kambo n'ụwa, abụ m onye Master prophet na-echere m echiche ọma, abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye amụma Yahuwah na-echere m echiche ọma, abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye Master. Master prophet na-echere m echiche ọma, abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye Master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye Master prophet na-echere m echiche ọma, abụ m onye n'ụwa, ụwa na-echere m echiche ọma, abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye Master prophet na-echere m echiche ọma.
Habumonye nuwae, onye kambu nuwa. Abumonye, Master Prophet Nechiren Chichoma. Abumonye nuwae, onye kambu nuwa. Abumonye, Master Prophet Nechiren Chichoma. Abumonye nuwa onye kambu nuwa abumonye Udo, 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 Udo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ya dịrị unu na mma. Ekelene m unu. Ụbọchị taa wụ Saturday, 7th of February 2026. N'ụbọchị taa aga m ekwu ihe gbasara religion taa, but tomorrow I will talk more about religion. Echi na-abịa abịa aga m ekwu more about religion. Ihe m ga-ekwu echi na-abịa abịa ga-awụ more about religion. Ndewonu. Ụbọchị taa awụ ikwu ihe gbasara aga m asị ndọrọ ndọrọ egbe ọnụ ndị Igbo na-agba. Ekwuge hụ m ihe gbasara ndọrọ ndọrọ nwere onwe, ndọrọ ndọrọ egbe ọnụ, maka ihe abịana n'egide a ga-agba ọzọ. Ihe awụọ na egwuregwu ụmụaka, ọwụọ n'egide a ga-agba ọzọ. Ihe arịela ka ọ dịla ka mmanwụ a na-akwa aka. N'ụbọchị taa aga m ekwu ihe, ama m ihe m ga-ekwu, but before ma ekwu ihe ndị m chere ikwu, I have not discussed with Kanonta ihe m ga-ekwu. I discuss with my wife, the fine mother, ihe m ga-ekwu. Chineke kwa onye akaebe m. I discuss with anybody ihe m chiri ikwu today. Nwaanyị hụ mụ na ya akpaghị ya, Kanonta mụ na ya akpaghị ya, Emmanuel mụ na ya akpaghị ya. O nwekwana onye n'ime ha gwara m ihe m ga-ekwu. Ihe ewu ihe m notisiri, ihe m hụrụ, andọ ihe ka m ga-ekwu n'ụbọchị taa. Because reason m ji ikwu ihe ewu, ọwụ na m ekwu ihe, one day somebody ga-asị, akwa n'iche na iwe onye amụma, akwa n'iche ha echefuo na onwebe ihe m kwuru dara n'ala. Achọghị m visit the
far away the past ihe mere ebe ndị ọzọ. Awụ m the only person n'ụwa niile gburugburu kwuru okwu gbasara Donald Trump ewu president of United States. Ndị ọzọ kwuru ihe mụrụ na ya from me. O nwere onye ọcha na-akpọ King Clement ọnwụọna maka ọ tụrụ ashị si na ya prọfesayịrị ya before me ya ọnwụọna n'ụwa niile. TB Joshua kwuru si na Hillary Clinton ga-ewin. Onweghị onye ọzọ dị ndụ n'elu ụwa kwuru ihe na awụmne. And mgbe o luzuru ma asịkwa na ọ ga-awụ president again. Even mgbe o luzuru eluzu ka m sị na ọ ga-awụ president again. Ọwụhụ mgbe o luzuchara, ọwụhụ mgbe ọ ka awụ president. O nwere ihe dị iche. Ọwụhụ mgbe ọ wụ president mee filie n'oge win. Or mgbe o luzuru m sị na ọ ga-awụ president. There's gonna be a second Trump. There's gonna be a second redemption n'elu ụwa. Ana m anụ onwe m ka ana m anụ double n'elu ụwa niile. Agụma ndị na-ebu amụma n'elu ụwa. Oh Chineke, sorry. Okay, sorry. N'elu ụwa eguma ndị na-ebu amụma n'eziokwu, without ashi, without manipulation, without deceit. N'elu ụwa niile anwụ number 1. Agaghị ndị dibịa nwere ike isi lekwe ihe m hụrụ, lekwe otu ọ ga-arị n'elu ụwa niile. Anwụ number 1. Ana m akpọ onwe m pastor because onwe ihere mma ịkpọ onwe m a pastor. Akpọbụ m onwe m pastor before even ma mgbe m nwere church. Akpọ m onwe m pastor because I don't regard them. I don't regard that title. Agụma ha niile n'elu ụwa, onye nwere ike ibu amụma eziokwu anwụ number 1. Agụma prophet n'elu ụwa niile, ma prophet ndị dibịa, ma prophet ndị Jesus Christ, ma prophet ndị ihe ọbụla niile ri ndụ n'elu ụwa. Onye nwere ike ibu amụma genuinely gwa gị amụma, gwa gị ihe ya bịa na mmezu, anwụ number 1. But ama m ihe mere Chukwu ji omebe m enwe ego buru ibu. Ihe ahụ ihe m ga-ajụ ha si ha ele ihe nnu ji gbaa m okpe. M na-eme hụ ka m lọvụ ego, m na-eme hụ ka m hụ ego n'anya, m na-eme hụ ka m tinye ego above any other thing. Ọ gịnị mere? Because ya wụ na-etinye m ego above any other thing, and m enwe ego niile. But ego ọwụhụ ihe wụ my priority. Nwụrụ onye tiri ego above any other thing. Ihe gbasara Nnamdi Kanu n'ọnwa ọgọ m nwoke, aga m eji nwee ego. But maka ihie ana m eluzu ego. Maka ihie mewepụ aka n'ihe ndị m chọrọ ime, asị osi n'aka onye adị mma. Today kwughị m akwụkwọ ihe gbasara religion. Echi ka m ga-ekwu ihe gbasara religion. But ihe m kwughị n'ụbọchị taa wụ ihe gbasara IPOB. And this message na-aga directly to one person, the leader of the indigenous people of Biafra, Nnamdi Kanu, Mr. Kanu. Today I'm Jilarana Mr. Nnamdi Kanu. God grant. Makasi
onye na-anụghị nga anọ lie ozu asị ya bụma ya esi n'ụkwụ na-abụ. And ndị IPOB ga-asị hey isikwa na iwe onye amụma ọ gịnị mere ikwughị ya? Asị ha ele ihe mere m ji m ekwughụ na a ga-eme ya arrest. Nsi useless ndị efulefu na prophesied me in 2018-19 Nnamdi Kanu stay away from Buhari, that no one day na ahụrụ m na ga-egide and negide na ihe buru ibu ga-eme. Na-ekwu okwu ka ndụ ya dịrị, and n'ụbọchị taa ana m ekwu okwu na ndụ ya dịrị. Ndị otu Buhari ka nọkwa n'ọchịchị na Nigeria and nọ ha ji Nnamdi Kanu. Those efulefu ndị ahụ na-asị ihe mere na emepụ ihe, gịnị mere emepụ ihe direct. Ewu ndị ahụ nkwuo ya direct otu ọdịde. Ndị ọgọ m bụ harị ndụ ụjọ ga-atụ hey maka ama m na mma Nnamdi Kanu ma o kwere n'ihe m na-ekwu. Mkpụrụ anya obi ga-ama ya n'afọ. Ma ekwuo ya sọ onye amụma adịkwala n'aka Buhari. Stay away from Buhari. O mburu amụma python dance onwe onye IPOB buru ihe ni, enweghị pastọ nnu buru ihe ni, onweghị reverend nnu buru ihe ni, onweghị ndị dibịa nnu buru ihe ni, onweghị ndị niile nnu na-enye ego, onweghị onye niile Maazị Nnamdi Kanu kpọrọ na redio Biafra buru amụma ya. Eburu m amụma see that I see an attempt to arrest or kidnap Nnamdi Kanu. If that happened, that there's gonna be a lot of blood on the ground. Ndị ọgọ m nwaanyị gere jụọ m si m ọgịnị si ya were nwayọ beta akpọkwara m ndị mkpọrọ si ha dịnụ kiafụ na ndị ga-abịa. Maazị onye ga-eme na onye ga-eme ya esetie ọhịa m ji wụrụ onye amụma. And I care him from any one of them to say na nwa onye amụma. I don't need it. I need him Nnamdi Kanu esi m na nwa onye amụma. Awụ m onye amụma before ya ebido ihe ọbụla ọ na-eme. I need him from Kanu nta si m na nwa onye amụma. Awụ m onye amụma before anything. Eshi m afọ nne m wụrụ onye amụma. I need him IPOB iwu onye amụma. Awụ m with or without. Even IPOB mere m anụ m eme ihe m kwesịrị ime. Maka achọghị m ka ọ dị ka na-eji m ihe ahụ na-anana ndị mmadụ ego ọ nọọ maka ihie ka m kwonwe ndị m nwere or whatever. Maazị Nnamdi Kanu ọma ahụhụ mụ na ụmụnne ya tara kamgbe 4 years o ji nọ na prison. He doesn't know. Ọ dịghị aware. Ihe niile na-eme a na-asị chei maka ihe na ọ nọ na DSS na onwe ha access. Nwechere na very soon ọ ga-enwe access. Ugbu onwe na access. Still ihe na-ebe tụkwa. Today achọrọ m ime ka Maazị Nnamdi Kanu ekpere m ka ọ watch ya this program. Ma ya watch nkwana ya ka ihe ewuru for posterity's sake. Now I, Master Prophet, the awakened one of the Biafran people, an independent Onyamuma that has nothing to do with IPOB or whatever or any religion nonelo wa. I'm independent. Na ana m ekwu okwu ka m ji gbara isi onwe m maka dị ama ka nwa na-efu na IPOB ghara ịpụta sị mgbe hiwanye mmụọ gịnị mere ikwute ihe. So today ana m ekwu okwu ka ala Igbo n'olu m,
ka ndị mbụ na ndị egede nọ n'olu m, ka Chukwu anyị gbakwutere ka ọ nnukwu olu m, ka kamala ọzụzụ mmụọ ndị ọgọ m hapụrụ ahapụ ya nnukwu olu m, onye nọ n'olu m ya gwa ibe ya na ekwukwere m ekwu na agbakwara m Nnamdi Kanu agba, ma somebody ọ ga-ejie ma ga maybe anụrụ m kepu na ọ dị ka o nwere otu ọ na-eji na o nwere ability na ịdị na-ele ihe na onyonyo ama m ajọsọ m nọ ya eziokwu m niile anụrụ m ya na social media, onweghị onye related to me kwuru ihe anọ m ya na social media. So ya wụrụ na ọ dị possible at least ndị na-aka na ya ihe ga-agba ya sị ya na ya leme ihe dị working the one na-ekwu, that means na enwere every possibility na ha ga-ashia na ya ihe, or somebody hụrụ m n'anya ga-asị ya na ya gere ihe m kwuru, ọ ndị efu kpọrọ m ụgbụ ga-asị na ha gere ihe dị working the one kwuru. So ma otu Chineke kamala ọzụzụ mmụọ ndị ọgọ m, mmụọ n'ebe nna m, Chukwu anyị gbakwutere mee ka ọnụ ihe ka ọ dịrị ya na mma. Nnamdi Kanu ama ahụhụ anyị tara kamgbe o ji nọ na prison. Nnamdi Kanu ama ahụhụ Kanu nta tara. Nnamdi Kanu ama ahụhụ nne nna nwanne nwaanyị tara. Nnamdi Kanu ama ahụhụ Emmanuel tara. Nnamdi Kanu ama ahụhụ some certain people nne nna ya anya tara. Ọma so na ihe niile dị maybe akọ na-eke ya sị oh maybe na onye kọgara na one part na onye akọgara na two parts. Nnamdi Kanu ama na most of us know in 1 minute of ka nde gbuo anyị, nde IPOB gbuo anyị. Nnamdi Kanu ama na ụmụnne nọ like this ka egbuo ha. Ọma mgbe Chike dozie m na ndị otu ha na-eku uku against Kanu nta na ụmụnne, ọ sị ha mechie ọnụ, ha ekwukwula okwu. Nnamdi Kanu gị nọ ya grementi esi ha mechie ọnụ, ha ekwukwula okwu na gị pụta na ị ga-take care of it as if ma o fili na ị ga-apụta in 1 week. Everybody na IPOB hụrụ Maazị Nnamdi Kanu n'anya che na ọ ga-apụta in 1 month, in 2 months, in 3 months, in 5 months, but ndị iro ye che na a ga-egbu ya the next day. And ndị iro ye ahụ m na-ekwu okwu ndị otu DOS, ndị otu Chike dozie m che na a ga-egbu ya the next day. Every day pụtara na ha che na a ga-egbu Nnamdi Kanu, ndị hụrụ ya n'anya che na ọ ga-apụta the next day. Uh, 95% of ndị IPOB na-ebo ụmụnne gị ebubo na ha rere gị, na-ebo nne nna ya anyị ebubo na o soro gị, na-ebo onwerekwere nwata nwaanyị m na-achọghị ịkpọ aha because nne ya sị m na m hapụ nwa ya na ya rere gị. Ga-ezi ozi si ha mechie ọnụ, onye ọbụla ekwukwule netin. Onye a na-ebo ebubo gasị ya mechie ọnụ, ya gbarakwala isi onwe. What about yakwa na egburu gị that time? Yakwa na egburu ha gị. 95% of ndị IPOB plus onye na-akụrụ ha ekpe na-eji, plus onye na-akụrụ ha ekpe n'ime ọhịa, onye na-akụrụ ha ogele n'ime ọhịa, that is 96. Na-asị na ọ ụmụnne gị rere gị, na nne nna ya anya sonye, na even they are working the one na m sonye. Ga-eji ụmụnne gị si ha mechie ọnụ, onye ọbụla gba nkịtị na mgbe ị pụtara. Ya kwa na ị nwụrụ, we would have been in danger. Chineke mee ebere ndụ gị dị.
asheri ihe na January ka February Maazị Nnamdi Kanu ezi oji na onye ọbụla akparịkpala DOS. You have to understand DOS is a structure, no here organization no gana achine. But the head of DOS Chike Doziem. And don't want one jene jemitie Maazị Nnamdi Kanu na January ka ogene Nnamdi Kanu asia na DOS the structure no here he would gana achine. But na enwere ndị dị corrupt na that DOS. According to my understanding, DOS the 17 persons that makes up that DOS. 17 persons. Now, ajụjụ na ajụ Nnamdi Kanu, how many people they corrupt na that among those 17 persons? Mmadụ iri na asatọ. Asa. Mmadụ ole they corrupt. So, ya obeduke mmadụ anọ ma wishin ma wese. So, ele otu m ga-eji amata onye a na-eze. Ele otu m ga-eji amata onye a na-eze. Ele otu m ga-eji amata onye na-adịghị corrupt. Gasị, no, DOS was instead ị gasị na enwere ndị oshi na ndị ama ndị efulefu nọ na DOS. But DOS will still the structure. But still, no, na fish out ndị oshi na ndị nshi na aja ahụ na ndị egbu ọrụ ọbara ahụ nọ na DOS. Guys, hey, no ọbụla respect DOS. Maazị Nnamdi Kanu, that was a slap on our face. It just bụ anya asụ n'ihu. 5% ndị take shame. Chike Doziem na ndị otu ha plus onye na-akụrụ ha ogele na-eji for 4 years. Every day asị na anyị wu ndị oshi, anyị wu ndị na-ere mmadụ, anyị wu ndị nshi na aja, anyị wu ndị rere nwanne ha, anyị wu ndị rere ọgụ ha, anyị wuke Kanu ntanụ ụmụnne agba nkịtị. And the only person pụtara na-edefend ha till this 4 years. Chineke mee ebere ndụ ga-adịrị. Chineke mee ebere anyị eme enwe ike wepụta eziokwu ndị mmadụ ahụ na m na-ekwu eziokwu. But still, because now ha ndị ọjọọ jọrọ njọ ndị ọjọọ still tokwa instead aga ha a confirm na anyị kwugo eziokwu. Ha nnọtụkwa na-arụrụ na-eje. So, Nnamdi Kanu kasị ga-enye ha adụrụ. Ndị na-esik be adụrụ ga-enye ha adụrụ. Ga-enye ha olive branch. Kamgbe 2 or 3 weeks iji nye ha olive branch hafa. Kamgbe iji nye ndị na-edizavu ha adụrụ anariene ha adụrụ. No. Ihe awụ a humiliation. Ibu anya asụ n'ihu. The few 5% stood with you in DOS on Madam Nene that stood with you. 95% of them were together against you. The other few percent were cowards. That achọghị ka ha kparịa m, achọghị ka ewepụ m n'ọchịchị, achọghịkwa na-atọ ha rịrịrịrị, nsoro aga ha stand up, achọghị ka Chike Doziem wepụ m n'ọkwa. Useless. Naanị Madam Nene ya anya onye pụtara anyị pụrụ gidigbam. After ihe niile anyị nwere true, anyị gachara true, my threat, my physical, my spiritual can come on different format. Gasị na agbara na DOS with the structure. No know like DOS. What is that? Ihe mere eme ka ogene. Ihe riri ka ihe mere eme. Ihe ogene. Ihe agboro agbo. Elu otu onye chọrọ ime udo ha ga-enwegudu
somebody ga-ekpegodo na ya mere ihe ọjọọ before asị ngwa ka agbaghara na gị. O nwere onye nọ na DOS pụtara sị na ha mere ihe ọjọọ? O nwere onye nọ na DOS si na ha bụrụ Kanụ nta na nne nna ya anya na ụmụnne Kanụ nta na ha bụrụ ha ebubo? O nwere onye n'ime ha pụtara naanị confess ya before nyeme ha duru gasị no the structure jeshi oshishi na onye ọbụla respect ya ha? Ihe awụ ijos ndị nwoke na-azụ gidigba ka were ha wuo ha n'ala maka ihi ịchọrọ ime ka ọ dị ka iwu onye udo. No, that's not right. Nye ha otu eji eme udo. Onwe otu eji eme udo. Ị gaa hụ nga mmadụ abụọ lụgo ọgụ, gaa hụ onye ojirine pịa ya ụtalị si onye ka ọzọ na ya apụma gị jee gasị onye ịma na ama m ajọsịrị m pịa gị ụtalị, ama m na ojirine gị nọ. Ị ga-anụ nga nsị onye ojirine lekwa onye ka ojirine beta onye ama m na ojirine gị beta hapụ ya nọọ onye tọrọ gị atọ. Otu na-eji eme ihe. O nwere some few videos m chọrọ ka Nnamdi Kanu gee before ya efilie na ya wụọ elder statesman chọrọ ka ya chịkọta ihe niile ka enwe udo. Before udo dị mma, awụ m onye udo, but somebody ga-abịa to the state that ịma realize na eme n'ihe ọjọọ. Jee na all DOS sponsored platform, ha na-akparị Nnamdi, ha na-akparị gị, ha na-akparị nne nna ya anya, ha na-akparị Kanụ nta na ụmụnne ha on a daily basis. Everything ha dere all against them. But gasị si lawyer ma mma ọ lawyer kwuru ihe ọ gị kwuru ihe ma ọ lawyer si tinye nnu na ose na DOS wo the structure. Onye ọbụla akparịkwala the DOS nsede gasị DOS wo the structure, but na enwere ndị oshi na ama ndị nshi ndị ụchụ hijackere na DOS. Aga m eji gị Nnamdi Kanu, aga m eji gị vidio so nde ka ị gee ya before ga-ememe udo gị. The reason wụ achọrọ m ka mpụta mejie ka m ji fisie Nnamdi Kanu ma ga-apụtahụkwanụ ya wụrụ na ga-apụtahụkwanụ. So ebubo niile eboro ha anyị anụrụ anyị n'isi. Instead ị ga-evindicate anyị ga-esi anyị chere ka mgbe ị pụtara. So ga-apụtahụkwanụ ebubo ebogo Kanụ nta na ọ ya megeke nne nna ya anya, na ọ ya megeke na ọ ya buru ego, na ọ ya siziri ego. Instead ị ga-evindicate ya yet right now ga-chere onye ọbụla chere mgbe ị pụtara. Ma ga-apụtahụkwanụ in 1 month ihe na-ele nga, ga-apụtaghị in 2 months kwanụ ihe na-ele nga, in 1 year ga-apụtahụkwanụ ihe na-ele nga, in 2 years ga-apụtahụkwanụ ihe na-ele nga. Ana m asị gị ọgọ m nwoke, onweghị onye nwere monopoly na akọ na uche. Chukwu nyere each person kwuru mmaji according to enwere ebe onye eji nwee ability more than onye ka ọzọ. Onye ha ji nwee 5 fingers. Enweghị onye nwere monopoly na akọ na uche na amụmụ ihe. Enweghị. Ihe Chukwu, ihe na-akpọ Chukwu akpọga m onye ọcha, ndị ọcha butere n'anyị. Ọnwụkwanụ in the terms of religion arụ ihe ndị ọcha religion anọ kọwa atọ echi Middle East ekwuge m mmụọ agbara anụ n'ala anyị. Ihe mere nụ mmụọ ji na-echekwa mmadụ wụ a sị na ọ nwere onye na ihe ewe akara aka na mmadụ egbukwule ya wụrụ akara aka gị na mmadụ egbukwule gị doesn't mean na mmadụ enwe ike igbu gị n'ụwa gị. Ọkwa na onye mara na akara aka ya onye Chukwu na-eche ga na-echekwa onwe ya. A sị na Chukwu na-eche gị ije ọgụ ebe ga-ala, ije ebe ga-ala, ejiri gị ebe ga-amịpụ, ejiri gị ebe ga-amịpụ. Onye iro gị ebutere gị chokoleti
na Fanta na wine gaa mara cha na onye ewu onye iro gị were Fanta na chocolate ṅụọ. Anụrụ m eshi mbụ ha sịga nne nna nwanne nwaanyị na ya pụọ na ya rị ka ha atụ ka ha kpọta ndị ga na-eshi ne ha chiri na-enye nri ka ya ri m ka Nnamdị ri m nri na enwere ndị ga-akụrụ gidigbam na anyị ga na anyị na ndị POB zuru ka eme shut up meshọnụ nshi. Ele ebe ndị POB nọ for 4 years. Ele ebe relatives of Nnamdị Kanu nọ for 4 years. Ele ebe ndị village Nnamdị Kanu nọ for 4 years. Ele ebe relative Nnamdị Kanu nọ na England. Ele ebe ha nọ for 4 years. They are nowhere to be found. The only people who Kanu nta no munne that stood by you, only them. The only people in who Kanu nta, Emmanuel, Nenna, na my wife, divine mother, and the additional person, Nenna. These are the only people you have that stood by you. Ndeko zowu, an outsider. Ozu shimushi, and you can one now allow. You don't have any other person. When you monopoly, name my here, in my Chinese, no one, Naniki. Onye Chuku na azo, Eshina, Kenya, Chuku azogi, Ebuhugi, Kuje, Chuku azogi, Ebuhugi. Then when somebody but say, can you shimmy again? One bia ka anyị na-eshi ne gị na ndị POB ga na-atọtara ne gị ego a na-eshi ne gị nri ka gị rime Chukwu na azọ gị ọ gasị oke mgbanụ mebi ka ọ ghara ịdịkwa ka ngwa shitemene na nri. That is wrong. Ele ndị domine gị ndụ for 4 years ndị echiri igbu gị. Where are these people for 4 years actually bugi? Oh, Kanu nta no munne na protect gị na defend gị na make sure na iri nshi na aja. Ugbu a onye bịama na onye shi Kaduna bịama ya zụtara na gị granite. Onye shi Afaruku Ibek bịama ya ebutere na gị jibo. Onye shi Abaga na bịama ya ebutere na gị okporoko. Onye shi ihe hụ bịama ya ebutere na gị mkpobi gana na na-ata maka iche na ịgbọrọ ihe oju na onye gwọrọ ọgwụ na-atụ ya. Onweghị ọgwụ ọbụla ịgbọrọ n'elu ụwa enye gị nshi gị rie n'ọnụ. Enwere ndị na-agwọcha ọgwụ ihe rie nshi ha agbọọ ya bete enwere ọgwụ iriri anaghị irie ya abaghị n'afọ irie na ke ha gaana onye na-agbara Nnamdị Kanu for issue a blanket immunity to DOS. Na DOS we are structure, yes, all the structure, but in the name they corrupt. And they come with you the ability isend oji or gini mere you have not restructured DOS. Ele we game you got put in 1 month. Maga put in 2 years. Maga put in oh, you got put after when the new president you take when the new president 3 years he release again. Ele ihe game so ogbagara this cloud don't know onye obla n'ishi aka knotokwa gi na eche ka mgbe pụtara before ga apụta ele otu ihe ga in the next 3 or 4 years or 1 year or 2 years or 2 months before ga apụta. Why don't you take action today? Kenwudo na Igbo, kenwudo na POB. First of all, wepụ Chikedozie ma ya wo the apple no na DOS onye hapụrụ ne ala na arụ ala na efu ihe ọjọọ na-eme. Chikedozie nwe onye facilitate ihe ndị wepụ Chikedozie m ayawo nga ọsọnkụ gbabara n'ọdụ iwepụ ya then enwe ike ndị ọzọ
na-ejikọta onwe ha. This last week about sit at home, akwa kpagaghị okwu. Oh, DOS with the structure, but the structure, they don't believe in you. They don't agree that I give one and do her. None they can. They don't agree. Gina ha kambo. Instead, they come to terms that these people are corrupt. Chusha hanine. Haga created their own group. Okama. Get created a new members of DOS. Aina tani. Yara ha wurende ne anya mo ni shi ha. Tamani chima ha. Ọ dị mma ịchụpụ Chikedozie m ha enwe rebellion, get this band ha niile, create a new one. Yari nga ha before 2 or 3 months. People, I want you to understand that ndị Igbo listen to one person, Nnamdi Kanu. Ndị Igbo nọ na Biafran land, listen to one person, Nnamdi Kanu alone. Nnamdi Kanu would the only person, all they would the only person ga-agba ndị Igbo okwu, ndị Igbo eme. Isi ndị Igbo mee ihe siri ike taa, ndị Igbo ga-eme. Isi ndị Igbo jee kụwashima, ndị Igbo ga-akụwashi. Ihe ọbụla ịgbara ndị Igbo believe ka ọwụhụ Chikedozie m. So iwepụ this structure I create here, just like ihe mmadụ create na online. The ele ihe na-akpọ ya mgbe anyị na-eme ihe video. Ngị install ya database nwee problem, ga-ebupụ ya jee ebe ọzọ, tinye ebe ọzọ. Chushende niile nọ na DOS ma appoint new people. Radio ọbụla ha buru ọkara $10,000. Enwe radio ha buru he create akwụchemefo create a group ke na-eche. Ọkwa ịchụrụ omiomio nọ na ke na-eche. Chikedozie m is the person foment all this problem and still continue to foment problem. Ole ihe mere n'iji ige ewopia taa na echi gị na-eche mgbe ị pụtara ga-apụta hụkwanụ Nnamdi Kanu ga-apụta hụkwanụ mmadụ na-egbu ya na-ezi isi ya kwa na-epụtakọ ma Chineke ekwekwele. So cloud niile ha nke anyị n'isi Kanu nta nne ya anya Emmanuel nne nwaanyị m cloud niile ha nke anyị n'isi na anyị dufuge gị na anyị gbuge gị. But ndị gbuge gịnị ga-enye ha amnesty. ndị ọma onye ebutere gị ụgba gata, onye ebutere gị eju gata, onye ebutere gị ihe gata, warasị nye ihe ndị gbuge gịnị. Achọrọ m ka ị gee this video ka ị mara ndị na-enye blank amnesty, and for you to know ndị niile nọ na DOS wu ndị iro gị. The only person you got in DOS wu nne ya anya, and that is the fact. Me kwere, that is the way it is. Me like here wo tori only one ki nwere na DOS dam na otu onye na DOS nne ya anya. Ndị niile wu ndị iro, so chụpụ ha niile ọ ha ga create rike ha were naanị nne ya anya chọọ ndị ọzọ create a new one. Ndị Igbo ga-eso gị na-eje. What is DOS? Here we just online thing created on the DOS. Change your DOS. Boy, DOS means nothing. Boy, si na ndị ewu ndị gịnị ha ga na-arụ ọrụ, ndị Igbo gịnị so gị na-eje. O gịnị egide a ga-agba ọzọ. Maazị Nnamdi Kanu egide a ga-agba ọzọ emi nne gịnị. Bridget so na ndị ụmụ nwanyị IPOB so je Kanu je bless ya Simon Ekpa to be their leader. Bridget ngwana tie na DOS. Ima powerful wonye dege ihe against you and your brothers and sisters for years. Oh, Ima powerful now is with me. Brufem wonye so ana Abateke ngwana ugbu Bridget Bruce Fem is now working with me.
anyị na onwe anyị kwanụ kwụna with you. So ka anyị gbamazie ego ụkwụ ka ị bịa kpọbata m anyị say okay we come back. That is not right. Nye abụ otu eji eme ihe. Ọwụ naanị these people wụ ndị Igbo nọ n'ụwa niile. Ndị members of DOS, 17 of them, minus Madam Nene 16. If they go, enwere other people ga-eso gị. Ndị Igbo ga-eso gị. Igbo gburugburu ga-eso gị. Ụmụ nwoke na ụmụ nwaanyị ga-eso gị. Infanta Suckling ga-eso gị. Ala Igbo gburugburu knows only one person, Nnamdi Ezebunyo alone. Why don't you take action? Why don't you remove all these corrupt cabals nọ na DOS? Ndị agbata eke na ndị nshi na aja ndị ụchụ gasị mgbe ị pụtara somebody my prophecy ya pụta ha ga-take 6 months jee lecha ha niile before ya ebe eme ihe. Ị pụta ntụrụ ga-echecha 6 months mgbe ọhụ somebody abịa shende na crocodile tears ka kpọbata ịkpọbata ya ntụrụ. So ndị niile tara ahụhụ anọzi at the last. Ugboro ole ka i jiri na Chikedozie m oji o nwere ka o mere? Ugboro ole ka ị gwara Chikedozie m ihe o nwere ka o mere? Ele mgbo ị ga-take action mgbo this organization destroyed, that is a na-akpafu ọbara n'ala Igbo, mgbe ị ga-take action. Ele onye mere na ọ ga-awụ ndị niile mere ihe ọjọọ gị na pad ha n'azụ gị na-enye ha get away, ele otu a na-ekwu ya, get out of jail free card. Ndị kwụrụ nakwanụ with you. Ndị kwụrụ with you. No. Ihe awụ otu o kwesịrị ịdị. Asị asọkọta onye eze anya ekpuru ihe gba ya okwu. I know how many times ndị ihe niile ndị ọjọọ na ndị ụchụ gị na ha na-arụ ọrụ nọ na DOS na ndị POB mere m. Chineke edomeme ndụ. Ihe niile ha mere nne ya anya, ihe niile ha mere Kanụ nta, ụmụnne gị Kanụ Nnamdi Kanu, mmadụ ole shi from your village pụtara na social media bịa defend ya gị. Mmadụ ole relatives gị defend gị na social media or whatever. Mmadụ ole relative gị nwere na England, mmadụ ole defend gị. Mmadụ ole pụtagodoro defend ya gị. None. The only people you have wụ Kanu nta, Nnenna na Emmanuel na nwanyị m. Chine this onye a ga-akpọ outsider nne ya anya. That's the only people you have. Nobody else. Ndị niile ewu ndị mecha bịarie ahụrụ aha na Ireland ha agbata. Shade na gị crocodile tears. Mgbanụ oke ka anyị rụkọta m ọrụ. Mgbanụ bute m na erimeri ka nrime. Mgbanụ bute m na ụgba ka ntama. Mgbe mete na ite ka nrime. Ha nyegbuo oge ntụnụ. Ha asị na anyị kwuru ekwu na ụmụnne Kanụ nta na Kanụ nta na ụmụnne egbuone. Then ihe niile ebu anya n'isi. Then obi gị daddy happy. Which kind of thing is this? Ihe ogene, ihe agwụrụ agwụ. Ele dibịa gwụrụ onye dibịa ahụ kam aga m emeghachi ya. You just ka eme ya otu ka ele otu ọ ga-adị ndị na-akparị anyị na-eje enemy na-enwe upper hand na-eje. What is this? Ihe ogene, ihe owe egwuregwu, ihe owe a zero-sum game. Listening to so-called your DOS. Listen, Grant. Start video. When you went background, man, no background voice. Okay.
that get his money. His own brother said that we should ask him, and he can't say, were they not busy that palace? If you think I'm lying, call Emmanuel and ask him. Nature was there. Nature can give account of the that get his money. If they are involved, they will also. His own brother said that we should ask Kanunta because I'm doing this. You should let them know IPOB is not paying me. That gave Kanunta from the audacity to come in such. Now, because I'm doing it for free. Nah, no, I'm not. And on top of that, mother put online, they pay my money. I'm going to that's why were they not busy that if you think I'm lying, call Emmanuel and ask me. Some idiots will come and tell you rubbish. You call me recharge card. Another day, other people. Other people may do not me. And I don't care. I said that we should ask Kanunta. You should let them know from reliable source. Na Kanunta. Na onye kwuru okwu Ikenga manakwa na mgbe o kwuru okwu na DOS na Chikedoziem gege ntị biko I want you people to understand me. Ama m na enwere 17 people nọ na DOS. The only people m na-akpọ aha wo two persons, Madam Nene and Chikedoziem. Madam Nene kwụrụ na with Nnamdi Kanu, Chikedoziem akwụrụ. So ndị ọzọ ihe ọzọ ha na-eme achọghị m ime ihe a expand. Achọghị m ime ya expand. I don't want to do that. But so ndị ọzọ ha agamakpọ ha. Ikenga na-ekwu okwu na mgbe ọzọ mụ na Kanunta ga-ekwu okwu ihe mgbe anyị na-edefend onwe anyị na ndị ebuga anyị ebugo ọjọọ na mgbe ọbụla anyị pụtara bịa defend onwe anyị na ya ga-eme anyị expose na ya ga-abọheshi anyị ike. Achọrọ m ka Nnamdi Kanu, achọrọ m ka ị gara ihe ya wụrụ na Chikedoziem onye isi DOS kwụrụ na with you, ọ karị rebuke Ikenga. Ya wụrụ na enwere onye afarukwu ibe ka ọbụla kwụrụ na with you, ha karị rebuke Ikenga. Ọ wụrụ na enwere ikwu na ibe gị ọbụla bi na any place na ala bekee, akara hepụta rebuke Ikenga, but none of them came out than your brother Kanunta and me defending you for these 4 years. So ginyemende blank immunity. Inyeme ha duro mgbe ha na-need ba duro. Ihe awo isi na ino nwanyị kwụrụ na with you that we are useless. Grant. No amụtara na palace. Mmadụ apụta online na-ekwu ịta nwa na Ikenga sị na anata nwa. Ị na-asị na nna asị na ata ọ na bụ na akpata were they not busy na ata nwa na palace. If you think I'm lying, call Emmanuel and ask me. Nature was there. Nature can give account of ndị na-ata nwa. If they are involved, they will also tell you. Because I'm doing this
and IPOB is not paying me, that gave Now, Ikenga na akọwa na Kanu nta n'ọwụ mpa Kanu nta mụtara ya, ọ n'ọwụ mma Kanu nta mụtara ya, or maybe na Kanu nta wụ onye akpọtara from outside, onye ọ na-akọwa. Okay, so ihe ọ na-achịkọwa wụ na Kanu nta awụghị nwa mpa Nnamdi, ọ na Kanu nta awụghị nwanne nwanyị m or nwanne Emmanuel, so no onye akpọtara from outside. Nnamdi Kanu, achọrọ m ka ị gana ihe, because this thing is for you. Asịgaghị m ka ndị IPOB gana, it is irrelevant, they know all this thing, but achọrọ m ka gị na onwe gị filili na ị chọrọ inye ha blank immunity na gị gana ihe ha mere. Ndị chọrọ ọ dị ka ndị Boko Haram na-eje egbu mmadụ, gọọmenti ewere egbe nye ha, were ego nye ha, renti na ha hotel, si ha ji anọnọ. Ndị IPOB na-enwe ihe emege, a na-agbagbuchi ha. This is the way it looks like. Granting. the audacity to come in. Share this video. Share yake so that It's because I'm doing it for free. Because share here. And on top of that, I am paying my money. And I'm going to meeting. That was what gave them the audacity to come in. What kind of rubbish? Some idiots will come and tell you rubbish. You call me recharge card. Money, in fact. Make it do the another day, weekend, other people. Other people may do not me. And I don't care. Can no DOX no again. My game I can't tie anybody. Come what the whole world. All because now pay my money. And one idiot we sit at home. Is that I say that guy? Chineke one nigga there. I'm sorry to say that. But Chineke one not nigga. Did you? Nnamdi Kanu, do you understand? Ikenga who the spokesperson of Chike Doziemo say Chineke kpọọ nne gị. Nnamdi Kanu ọ gị ka ọ na-ekwu, ọ sị na mma gị na Chineke kpọọ ya ọkụ. Ọ sị na master prophet na Kanu nta eshobro no no anyị na ya ga-deal with us. We fought this these people fought with us for 4 years. Ele ihe anyị mere maka ihi gị jie na nne ya anya oji ya eme ihe, ijie Kanu nta ihe ijiri ya eme ihe, iwe na-ewe ha, then ma apụta na support ha. So Ikenga asị na ya n'ọnụ m ọzọ na ya ga-emechi m ike, na ya ga-ekwu my secret, and secret m o kwuru ihe na nwaanyị m na ọwụhụ nna gị mụtara ya. Onye ofili no secret m na ya nwere secret na my wife wụ bastard. No onye ofili no secret because ya na m kwuru ana pem na ya ga-ekwu ihe ama ma apụtakwa n'ukwu okwu ya ekwukwe n'ihe ọma, ihe ofili na ya ma ihe ndị iro kọrọ na ya just to blackmail us. Ihe ofili wụ eziokwu. So Nnamdi Kanu, this recording was for you. Before get che na echiri ime ihe ọma, onye echiri ime na ihe ọma a confessible, then gonna emere ihe ọma. So let's listen through. That's why they keep on shouting family in Kenya. Family in Kenya. Channel feje golu chip. Chukwu kpọkwa unu ọkụ. Chukwu kpọọ unu ọkụ. I wanted to say something, but the leadership begged me not to say it. I wanted to say something, but the leadership pleaded with me, please, Ikenga, do not say this one. But Chineke kpọkwa unu ọkụ. Unu created the office of enjoyment, the office of nkwobi.
na kanunta na no mutaria na palace mmadụ apụta online na-ekwu ịta nwa na Ikenga sị na a na-ata nwa ị na-asị na nna atụ na-ata ọ na bụ na akpata were they no busy na-ata nwa na palace. If you think I'm lying, call Emmanuel and ask him. Nature was there. Nature can give account of ndị na-ata nwa. Am I there? If they are involved, they will also tell you. Oh shit. Other people. Other people may do it for not me. And I don't care. Can no DOX no. Ikenga say that no one here chiri ikwu. No one here chiri ikwu yama. But na the leadership see ya na ekwubekule ya. So ele onye hu leadership owu Chikedoziem na Chikedoziem gwara si ya na ekwubekule ihe ama. Genekwenti Nnamdi Kanu genekwenti gerenti Ma dem aka no ntai anybody come the whole world you know. All because now pay my money and one idiot we sit at home. Is that what say that guy? Chineke one nigga go there. Somebody I'm sorry to say that. But Chineke go not nigga. That's why they keep on shouting family in Kewan. Family in Kewan. Channel feje go chip. Chuku pokwa on Chuku on I wanted to say something about the leadership begged me not to say it. I wanted to say something, but the leadership pleaded with me, please, Ikenga, do not say this one. But Chineke pokwa on they created the office of enjoyment, the office of nkwobi. Na kanunta na no amụtara na palace mmadụ apụta online na-ekwu ịta nwa na Ikenga sị na a na-ata nwa ị na-asị na nna atụ na-ata ọ na bụ na akpata were they no busy na-ata nwa na palace. If you think I'm lying, call Emmanuel and ask him. Nature was there. Nature can give account of ndị na-ata nwa. If they are involved, they will also tell you. If you get Ikenga na to people, Ikenga don't fear anybody. Ndị na-enwu nwanyị ndị na-enwu abominable people. Nwa ndị na-agụ nwanyị befakanik. I know all this. Abomination. It was because of the same act that Chukwuokike destroyed Sodom and Gomorrah. Go and read the history of Sodom and Gomorrah. Go and read the history of Roman Empire. Because of this very unsane act. Go and ask them. But I will na palace. He went about the name of His Majesty that is resting in peace. And the Aloy Ejimako will not go and tell Onyendu. Aloy Ejimako will not tell Onyendu. I will bring somebody that, with all due respect, I don't need to mention the name of King and Her Majesty, who are Nnamdi Kanu Ikenga sị na n'ụlọ ụnụ na ụmụ nwanyị na-arụ onwe ha aka n'ike na palace. No, because of na family gị wụ Sodom and Gomorrah. Nnamdi Kanu gana ihe. Chikedoziem didn't say anything. None of your relatives
said anything. Enweghị onye ọbụla awụ onye magịnị nọ any place in the world pụtara ni bịa defend ya gị apart from Kanu nta na ụmụnne na mụ. Enweghị onye ọzọ gịnị. During that time 95% of ndị POB so na-ege ihe na-aṅụrị na-achị hapụga ndị nọ na Biafran land o. They are with you. Ihe anyị na-ekwu ndị nọ na social media. So gee ntị nne gị ka ha kparịrị kparịa nne gị kparịa nna gị sikwa na ụmụnne gị nọ n'ụlọ na-arị ego onwe ha aka n'ike ụmụ nwanyị. Actually resting in heaven as I'm talking to you. These are two very good parents we have, and we love them. So it is a crime for us to speak their name in vain, and I will never want to do that. But when it's necessary to examine some things, we take permission and we use the word with all due respect to their person, because we respect the dead and we don't speak anyhow of them. I will not be here to pretend. Maybe as I'm talking to you, I respect them and I use the word with all due respect. Permit me the name of King and Her Majesty, who are actually resting in heaven as I'm talking to you. These are two very good parents we have, and we love them. So it is a crime for us to speak their name in vain, and I will never want to do that. But when it's necessary to examine some things, we take permission and we use the word with all due respect to their person, because we respect the dead and we don't speak anyhow of them. I will not be here to pretend. Maybe pretending that I respect His and Her Majesty of blessed memory. They are resting in heaven. They are in the bosom of the Lord as I'm talking to you. I respect them and I use the word with all due respect. Permit me to mention their name. Permit me to please do that. His Majesty don't have cure leg. Her Majesty don't have cure leg. Now the question is, why I don't wanna go Okorobia the man? Tell me, where did you get your cure leg from? You have cure leg. Your leg is cure. How come you have cure leg? If
like you have polio. We understand that polio is a kind of illness that our people fought. I don't know why. I can't understand what is going on. I don't know why. What could that be? I understand that Her Majesty and Mazen Nandekano. Nandekano. Inonihe Ikenga Kuru, the spokesperson of DOS. Ikenga is known as the spokesperson DOS. Osi mona kanonta na anya pụtakwala ejibia kwuo okwu again. The next day me kwuo okwu. Ma pụta challenge ha. Ya si because of na mpụtara challenge ye. Na ya ga-ekwu ihe ya filiri na ya ma. Na ya ga-ekwu ihe ha si na ha kọrọ na ya. Ya na akọwa si na nwanne gị nwaanyị ewu nwaanyị m na o nwere ụkwụ nchịgba na o nwere kioleg. Na nne gị na mma gị enweghị kioleg na mpa gị enweghị kioleg na ele otu o ji wuru kioleg. That means na mma gị mụtara ya from outside. Nnamdi Kanu nye ewu ihe spokesperson onye DOS kwuru. Enweghị onye ọzọ pụtara challenge ye. Onweghị onye ọfarukwu ibe ku pụtara challenge ye. Onweghị any other outside ya relative pụtara challenge ye ha na-etisi na awụ naanị m Nnamdi Kanu nye ewu ihe mere na these 4 years mgbe na-anọghị ya. So asị gị bọma ị ga-eshi n'ụkwụ na-abụ bụtọrị mma ka agwa gị and ọwụhụ na a ga-ahapụ gị ga-eji aka gị jee 6 months nọrọ then somebody adịle shen jeda crocodile tears ndị abịa sị eyi n'ọkwa Kanu nta mere n'ọkwa onye mere then ga-ekpere. This is fact ihe mere 95% of ndị POB joined hand together. That's why nji sị na DOS is irrelevant. Kagbuo aha ahụ DOS choose aha ọzọ sị na ihe ewu group gị na ha na-arụzi ọrụ ndị Igbo niile ga-eso gị. DOS wu ndị ụchụ ka anyị gere a sị ha na nwanne gị nwaanyị na onye ọzọ mụtara ya na ọnwụ nna gị mụtara ya. First of all, Ikenga sị na ya nwere inside anụ na family ụnọ na onye ahụ gwara na Kanu nta na-akpọ Kanu nta akpọ bịa. Onye ahụ gwakwara ya na nwanne gị nwaanyị na onye ọzọ mụtara ya. Mmadụ ole ka ị nwere n'ala bekee apart from Kanu nta? Mmadụ ole dị related to you ị nwere n'ala bekee? Nnamdi Kanu gị ka m na-ajụ. Mmadụ ole ị nwere n'ala bekee nwere ịntanetị nọ na Facebook nọ na YouTube? Mmadụ ole dị related to you no ịntanetị nwere ịntanetị? O nwere ka pụtara kwuo okwu? O nwere ka pụtara dee ihe si Chineke ekpere ihe ọjọọ? So who are your friends? Nye m na-ajụ gị. Ele ndewu ndị enyi gị na nwanne gị. Ndị enyi gị na nwanne gị wụ Kanu nta, Emmanuel Nnenna na Divine Mother plus Madam Nnenna ya anya na mụ na onwe m wụ Master Prophet Nnamdi Kanu ihe ewu ndị enyi gị na ụmụnne gị. We stood with you and by you to today. Ugbu a ndị DOS awụọ na ndị Boko Haram enyere immunity. I know one that stood by you. Ha ebu nshi na-achụgharị anyị in different ways. That is not right. Ihe mere eme, ihe mere eme. Ihe iriri eri ka onye agwụrụ agwụ ka ihe mere eme. Grant.
Majesty. None of them have K-leg or K-leg. K-leg or K-leg. Now, I want to ask. I am humbly asking, where did you get your own? But that's just by the way. If they did not sue Mazi Nashi, that means that they are idiots. If they did not sue Mazi Kenga, that means they are bastard. If they did not sue Mazi Metusela one headed, that means say that now to go one never. Obona face sue Mazi Abaranze, that means say they are non-entity. If they did not sue Mazi Nediofewu, that means Nnamdi Kanu Ikenga juga ele ebe nwanne gị nwaanyị nwetere odorokwu o nwere nye wa ajụjụ o si na that means na ọnwụ nna gị mụrụ nwanne gị nwaanyị ihe ewu ihe DOS Chikeduzium hapụrụ for these 4 years ndị na-akparị anyị niile na-akparị m na-akparị nwaanyị m akparị ụmụnne gị enwere any of your relatives pụtara anyị defend anyị Nnamdi Kanu enwere onye afọdụkwa ibe eko pụtara defend anyị no Nnamdi Kanu onwere onye afọdụkwa ibe eko nọ na ala bekee niile gburugburu pụtara defend anyị onwere onye afọdụkwa ibe eko nọ na village pụtara defend anyị o dee ihe na social media defend anyị no so mana ndị wunde ụmụnne gị na ndị enyi gị ka anyị na-ege na-eje Can't intimidate us. Hey, South Africa, they never pay. They are not well. We are contributing our money, and we are still contributing. We can't stop contributing because of you people. But we will not just we. ọkwa ịnụrụ na Biafran child si Biafran child I mean na Biafran child si na ọtọ gbawa nne gị Nnamdi Kanu Biafran child wụ onye ha na-akpọ general na IPOB ọ si na ọtọ gbawa nne gị mma gị ka Biafran child si na ọtọ gbawa ya aga onwe ihe m ga-ezu ezu Nnamdi Kanu nụrụ ya enwere onye of ya relative nọ n'ala bekee niile ma na America ma na England ma ebe niile ma Africa pụtara defend ya bịa bana Ikenga mba no ọ naanị m na Kanu nta Nnamdi Kanu anyị wụ ụmụnne gị anyị wụ ndị enyi gị you don't have any other people put us first tiga anyị first for a change I don't know why. What could that be? I understand that Her Majesty and His Majesty, none of them have K-leg or K-leg. K-leg or K-leg. Now, I want to ask. I am humbly asking, where did you get your own? But that's just by the way. if they did not sue Mazi Nashi, that means that they are idiots. If they did not sue Mazi Kenga, that means they are bastard.
if they did not sue Mazi Metusela one headache, that means say that now to go one never. Obona face sue Mazi Abaranze. That means say they are non-entity. If they did not sue Mazi Neliofebu, that means can't intimidate us. Hey, South Africa, they never pay. They are not well. We are contributing our money, and we are still contributing. We can Choi, sorry, my voice. Yeah, Divine Mother have to call me, and I see that there is no voice. Oh shit, scheiße. Yes, thank you, Divine Mother. Oh, I'm so sorry. That means that Divine Mother was listening. Become Biafran child. Biafran child. Thank you. Thank you. Biafran child. See, not to gba nwanne gị onye o kwuru ihe nga anyị niile nọ na ya enwe ihe a na-ezo ezo. Biafran child short to gba nwanne Nnamdi Kanu. Nnamdi Kanu nwere onye afọrụkwa ibe ka pụtara bịa defend ya mma gị. O nwere onye relative gị nọ all around the world pụtara dee ihe si mba kwụsịna ihe nnu na-eme. O nwere onye DOS dere ihe si kwụsịna ihe nnu na-eme. None. Nnamdi Kanu, you don't have anybody na DOS apart from nne ya anya. That is the truth and the fact. Nde kwuna with you nye ha flowers ha ugbo ire ndụ Chineke mebiri gari ndụ na-eje but nye godi ha flowers ha ugbo yi nwere opportunity
kpọọ anyị aha kelee anyị that we are with you. Nnamdi ta kelee ye, kpọọ Emmanuel kelee ye, kpọọ nwaanyị m Divine Mother kelee ye, kpọọ nne nna ya anya jie oji to lawyers gị si ha kelee anyị, si ha kelee anyị otu anyị ji gbaa mbọ, otu anyị ji lụọ ọnụ gị ọgụ. Kpọọ ụta na echi anyị chọrọ ya before ga konokọtama ndị iro gị ha agwọmara na gị jigbo, before ha agwọtamara na gị ihe agwọrọ agwọ, before ha ebutemara na gị ụgba na mkpobi na mmiri. Kelegodo anyị, we fought for you for a change before ga-enyeme ndị mmadụ adụrụ, before ga-enyeme ha adụrụ. Agama I pause my volume again because the reason pause ya mgbe m na-click ihe na-eme click, so ihe m ji pause my volume m ga-ekwu okwu m echefuo ya, so ama happy ụtọ ahụ biko na-ewele iwe. So Biafran child esi na ọ tọgba nwanne gị, ka anyị gee ya ọzọ, ka anyị gee ya ọzọ. They did not sue Mazi Nashi. That means that they are idiots. If they did not sue Mazi Kenga, that means they are bastards. If they did not sue Mazi Metusela one headache, that means say that now to go one never. Or one affair sue Mazi Abaranze, that means say they are non-entity. If they did not sue Mazi Neofewu, that means Can't intimidate us. Hey, South Africa, they never pay. They are not well. We are contributing our money, and we are still contributing. We can't stop contributing because of you people. But we will not just we give wherever they direct the Nnamdi Kanu nọ ihe o kwuru. Ọ sị ọ bụrụ na Kanu nta mgbe ihe mere ewu mgbe ohu ewetara akwụkwọ na a ga-esu ndị na-eyuzu ya name because ndị DOS na-eyuzu bụ ya name, asị na a ga-esu ha including with ndị ọzọ. So ha asị ọ bụrụ na ma esu ha onye na ọ tọgba nwanne gị. Tomorrow now anyị anọ na Maazị Nnamdi Kanu ekele na Biafran child, Maazị Nnamdi Kanu ekele na Ikenga. Last month ejighị m that video, Ikenga sị na egbupụ gị isi, Ikenga sị ha egbuo gị na aha nga ya gị. Onye ndị mmadụ na-eshedi crocodile tears na-ekele Ikenga apụkwala na IPOB, Ikenga nụrụ na IPOB, ha na-eyi ya aja n'ukwu, ha na-ahụ ya ka mgbọ, ha na-eprezi Ikenga na-ekwu na-eje. Ikenga sị recently ka egbuo gị, ka egbupụ gị isi. So Nnamdi Kanu, ele onye wu ya friends, ele onye wu ụmụnne gị. Na IPO hapụ ndị nọ na Biafran land, they are with you, you have them in the box. But anyị sị ndị bi n'ala bekee na-ekwu okwu na onyonyo na ihe niile a na-eme. Chineke mere ebere, you are the only one that speaks for our people. You are the supreme commander of the indigenous people of Biafra. Agiwo ọchịagha, agiwo onye ndu, isi kụwashiwa, isi mewe ihe siri ike, isi ha bido egbe ọnụ, ndọrọndọrọ inwere onwe, ebido ndọrọndọrọ inwere onwe. But Nnamdi Kanu for now, hapụgodo ndị nọ n'ụlọ. Chineke gozie ha. Ndị na-ekwu okwu na media. Mmadụ ole ka ị nwere? Onwe onye ị nwere na-awụhụ nne nna ya anya. Kpọọ nne nna ha anya na social media. Nnamdi Kanu si lawyers si na ikele nne nna ya anya. Gwa ejumofo barrister lawyer ejumakọ ọwụhụ barrister lawyer ejumakọ gwa Princewell or send na any voice recording si na ikele ne master prophet si na ikele ne
Kanunta. Si ani kelene Emmanuel. Si ni kelene nnenna no n'ụlọ ni kelene nnenna ya anya. Anu machine begin akpọ nde Avid ndeke gere Nnamdi Kanu. What about us that fought with you, fought for you? Di kele anya ni ga nwa anwụ. Igbo Master Prophet kele ma agama nwa anwụ. Kele Avid onye ọbụla kparịkwala Avid onye ọbụla kparịkwala ya family go onye kpọ ya aha ekwukwule kpọọ family gị ha. You don't have any other family than Kanunta, Emmanuel, na Nnenna, na Divine Mother. The other people were not with you. Rather, most of them know within the, you know. I can prove it. Mmadụ ole na farukwu ibeku no na social media na-defend gị, na-defend ụmụnne gị enwere relative gị nọ n'ala bekee ele ihe ha dere na Twitter, ele mgbe edere ya, ele mgbe ha si na Kanunta na ọwụ onye bịara abịa, ele mgbe ha si ha na nwaanyị m na ọwụ onye a mụtara na bastard, ele mgbe ha pụtara si na family na awụ family Sodom and Gomorrah. Nnamdi Kanu gị ka m na-ajụ ihe gị kelee m agama nwa anwụ ka ị gere eledi all these people na-ege m ntị. Master Prophet anyị ihe ị na-ekwu anyị sọpọtụrụ gị nye m ele ihe na-akpọ ya super chat agama nwa anwụ. Ihe na-eme dị nnọọ gịnị? Ihe na-eme nnọọ gịnị? Enwebe ewu na-enwe m super chat ọ ga one dam. Ele super chat ele super chat nnọ. Oh Master Prophet ele super chat ndị hide underground na-ege m. Write down Master Prophet. Nri super chat na agama nwa anwụ. Super chat a na-enye Simon Ekpa, super chat a na-enye Ikenga na-akparị nne Nnamdi Kanu, super chat a na-enye ele aha ya Biafran chat na-asị na ọ tụgbawa nne Nnamdi Kanu a na-enye super chat nno nye m ya agama nwa anwụ, nno subscribe agama nwa anwụ. Hello, what is going on with these people? What pays ihe na-akwụ ụgwọ enemy Nnamdi Kanu? You have more money. As long as you soro ndị na-agba Nnamdi Kanu ụkwụ, ndị mmadụ na-eto gị na-eprezi gị. Ele super chat nọ. Ele ihe mere na ahụ gaghị m super chat nga. Ele mgbe ha na-akpọ alọlọra super chat. Ele eke Master Prophet. Enwebe onye n'ime nnọ ọ naanị ofu nwaanyị. Achọm ịkpọ nwaanyị ahụ nyere m super chat onyere m 50 cent ka onyere m $1 from America. Mgbe a na-alụ ọgụ ihe onyere m $2. Ele super chat nọ. Ele ndị Avid okwu m na-ekwu ana m edefend nọ. Ele super chat m nọ na-eje enye ndị otu Chikedozie m super chat na ndị otu Simon Ekpa. Ele super chat m eleke m nọ na subscribe ha bịa ha lecha ha apụọ agaghị subscribe ọ dị ga Master Prophet enweta ego ihere emegbu okwe nnọ were na ego nnọ tinye na otele nnọ tinye n'ike nshi nnọ. I don't care. Ele super chat nnọ weta na ya any dream super chat nnọ super chat ndị ọzọ na-eri weta na ya subscribe ọnụ were na video na tụkasịa ya everywhere ka Nnamdi Kanu nọ ya. Current leader of IPOB asks us to put that money. That's where the money will go. If the order is to give it to you, we give it to you. The first one. Second one, the door should never dabble into the finance of the family. Brother, I want to dabble into the finance of the family. Family go or Kanunta family. What do they have money? We will dabble into their family. No, we don't do such a thing. Nnamdi Kanu nọ ya Ikenga sị
when the current leader of IPOB ebe osi ha weta ego tige ego na ga-etige edere na akwụkwọ lekwe na akwụkwọ ịma ihe bidoro ihe ọwa akwụkwọ chere m eji na akwụkwọ biko nọ biko m na-eweli iwe nnọ ga na-anụ kịtịkịtịkịtịkịtị I have to click on this. I don't know how to handle it, but akwụkwọ edere on the 15th of either February or December. These two na more one or two 2022. Okay? Le hedrenga na lekwe hedrenga na 9. All money should be paid to Germany. Nenne ya anya. Okay, now what? So, here we hear many. Can you again in here this can you kuru? Is to give it to you, we give it to you. The first one. Second one, the dog should never dabble into the finance of the family. Brother, I want to dabble into the finance of the family. Family go or account of family. What do they have money? We will dabble into their family. No, we don't do such a thing. DOS should never dabble into. Kenga say, name a new leader of IPOB. Nande Kano, Ikenga was the spokesperson of DOS. Ikenga say na hamwene a new leader. And that is the fact. Hane Puya na Radio Biafra. Na hamwene a new leader. Nande Kano. Onye na anọghị nga na-elu ozu asị ya bọma yeshinokwu bọma ihe awụ ihe mere eme ihe awụ ọgụ anyị lụrụ for the past 4 years and ugbu a most of the people na lụrụ ọgụ against us abịa ma na again support ma gị maka ịkarị ndụ ahụrụ m the other day that idiot a na-akpọ Ima Powerful. O nwere ihe isi ya dee ya dee ndị DOS agbamara ya ụkwụ enwe ha Darlington ha ndị apụta. This is the people who push you get all these things. Most of this allegation came from Darlington. Ha na-akpọ mmadụ ashawo. Most of this allegation comes from Darlington na ndị ọzọ nọ na-akụ ogele na ndị ọzọ na-akụrụ na Ikenga ekpe na-eji. We know anyị ma ha. So ha si na ga wuzi onye ndu na-enwere onye ndu grant before ga-enye ndị ochu blank adro amnesty, get out of the jail free card ma ya wụrụkwa ndị America. Ndị onye ochu asị ya buru uju ọ dịka ije chọọchị onye gburu mmadụ asị ya lama na enwe ihe o mere enwe ihe o mere ya ejegbuo ọzọ fada asị ya lama na enwe ihe o mere enwe ihe o mere ejegbuo ọzọ ya egide a ga-agba ọzọ Nnamdi Kanu ihe wee egide a ga-agba ọzọ ndị gburu gị mma for years adị mgbe a ga-egide ha erilizie na ha no, they must come to a place that they say sorry anyị emene ihe ọjọọ. Prodigal son must come to a time that prodigal son say nna anyị emegherene. If not, elekwe na isi anyị na onwe anyị kwụrụ na with you. No super chat m jitrenu m super chat ya achọrọ m ka ndị rekọdụ ihe a sị na Master Prophet na-arịọ super chat na Master Prophet na-arịọ super asị m kamgbe m ji bido ihe to my recollection enwebe more than $2 or $3
super chat. So to tell you that Emege made because of money. Yeah, well, my first time even to talk about it because elegant nde bagana nde kanu wunde no na enye super chat. Mondo umu anyị highway bidoro ha na pump ha super chat. Mgbe chike dozie mondo otu ha na pump ha super chat. Mgbe ikenga mega ihe 95% of ndo POB na pump na super chat. Elekem ihe niile ebubo niile eboro nne ya anya nna support ya. Ebubo niile eboro Kanu nta nna support ya. Akwa nna hụ na eziokwu na ihe abụrụ ha wee ebubo. Ele super chat m. Ele subscription m. Na subscribe ona. Na were ne ihe tụkashia ya everywhere no. Na aga atọ. Ọ na Master Prophet benefit. As if no. Enwere m ike nchiji akpa ego nnu niile enwe ihe niile nnu nwere enwe ihe ọnwụ nchi ime ka ndị pastọ na ndị fada nọ they have nothing, they cannot prophesy, they can't dream, they can't see vision. Enweghị ike move one thing from one place to the other. Chikọta ha niile ma pope nno ma bishop nno ma ndị fada nno ma ndị priest nno ma ndị pastor nno ha nọ na one side ha forma this object with ikuku he move ya an inch aga m afọ ya furu oye America on my own. I assure you that. Ele super chat m akparịga ha religion nno m na-eweli iwe onye ọbụla mere ihe o mege ele ihe mere nọ nnu ji hụ ndị niile na-agba Nnamdi Kanu ụkwụ na-enye ha ego. Ele kem ele super chat kem nnu nye m ihe aga m anwụ anwụ. Ele kem this video m play again na mgbe ha sị ọtọ gbawa nne Nnamdi Kanu ije gee that time super chat na-aga n'ihu. This video you can gashi na nne Nnamdi Kanu wa shawo ije gee original ya ị ga-ahụ na super chat na-aga n'ihu. 95% of IPOB was against Nnamdi Kanu na ha enwene a new leader. That is a fact. Onokwa na ofo atoga ha mashi 95% of IPOB say na ha enwene a new leader. Ekwuru ihe n'ọnụ ya ikenga kwukwuru ya na ugbu a somebody shared na crocodile tears je to Mazi Nnamdi Kanu ugbu a Mazi Nnamdi Kanu say respect ya na DOS Nnamdi Kanu, where were you Monday eji anyị n'ọrụ? Ele ebe ị nọ ugbu a ị nọ na position that you can do something. Onye ọbụla akparịkwala Avid, onye ọbụla akparịkwala ele the son, onye ọbụla ele onye ọbụla akparịkwala the awakened one Master Prophet, onye ọbụla akparịkwala Kanu nta ga-akpọ anya na your family member buru ibu. Your family member can't come. It means nothing. You're like, I'm my family member. Your family member can't come. None of them came out. Nnamdi Kanu, oh Nnamdi Kanu nta na Emmanuel na Nnenna na nwanyem stood by you. Don't say family member. Say ụmụnne gị na ụmụnna gị. Because family members gị apụta. Oh ụmụnne gị na ụmụnne gị na ọgọ gị nwoke na Nnenna ya anya were n'ishie ka ị ga na ihe all along. Ndị na-agba ya ụta erighị ụwa krọtịlị egbuye mma mmiri erighị ụwa krọtịlị egbuye mma mmiri erighị ụwa krọtịlị ele mgbe ị ga-apụtasị ekele nne ya anya that she's doing a good job. The finance of the family, that is the family of Kanu. Well, do we know the family? The answer is no. Second, the third one, the first one, cancel accounts. Only care about we say
thunder fire anybody that will talk to DOS. We can cancel out the one. Now let us do the second one. All sacked national coordinators appointed by Mazen Nandekan himself must be reinstated and with immediate effect. Okay, Sheva have reinstated now. No be here with it. I ain't June na scrotum. Methuselah. All sacked national coordinators appointed by Mazen Nandekan himself must be reinstated with immediate effect. Yeah, but man. You know we are zombie. Or never any order. All this will be reinstated. You know, glad the man the man that is struggling for his life. Yeah, when time bear concord what distance. So all here type outside the gate. All SAC national coordinators appointed by Mazen Nandekan himself must be reinstated with immediate effect. Ya be jira katini ha. Ya pata ya an excuse from DSS. No Dutch regi reinstate. Because they know they are not human being. Now, the number 4. No national coordinator is removed without clearance from him. So I actually that's on your sabotage the struggle. I got another kicker from him before I try the person. Head of DOS should immediately announce the new appointment of German coordinator. Okay, you see, you have no excuse from DSS. Number 7. Italy coordinator should not be tampered with. Yeah, say you have no excuse. We taking responsibility. We must continue, brother. Now, no account should be opened in South Africa, US, France, or anywhere, including Italy. If I were US, you see all these things they right here, I would do it. You see this thing written here? All these things is something that will, to guide me. What has no account should be open in South Africa? South Africa. No account should open in US. An account in US. All these things I will do it. All money should be paid to Germany. From our pocket. Ya wuru no ya wu DOS na ihe niile Mazen Nandekan si ihe mere no ihe a ga-eme. In fact on ihe mere because he was among the people na push ihe DOS na-eme. They work together. Anom na recently na this guy apụna from with them. But here wu ihe niile ha mere together. Enwere Biafran child Ikenga na Methuselah na ke na-ekpu okpu ka ishie ele ahụ ya ke na-ekpu okpu ka ishie n'ụlọ, which is the main ringleader of two niile enwere against Nnamdi Kanu. Divine ele ahụ ke na-ekpu okpu ka ishie ele ahụ ya ichefuna m ahụ nọ n'ụlọ Darlington. Ayawo onye bidono, ayawo onye isi ndị so abai azụkọta ndị media warrior fact tine efe otu eji ka ego IPOB niile gburumegbu. Darlington so ya na ndị ọzọ Darlington, Methuselah, Biafran child, Ikenga, Efe. Here wu the main people Logidene. They were fighting, but they were fighting against Nnamdi Kanu. 95% of the IPOB was with them. Nene with only one na DOS. 2 or 3 other people cowards, they chickened out. They chickened out. Hey, achahum ka ha kpariam na-eche. Hey, believe on Nnamdi Kanu ga-apụta in 6 months. Ka abanye aha ọkpa 4 years. Enwe ha ọkpa. Ekwurukwe na ekwuru ha n'eziokwu mgbe ekwesịrị ikwu eziokwu.
Ombo Mazi Nnamdi Kanu ga-apụta onye ndu ka abịa were ọkwa. These people thought that we were foolish. Agumaka. Our money should be paid to Germany and Nanya. You come and force me now. You have to travel to every members of IPOB to their house with the gun at the gunpoint. Now and how could we go to Germany? Foolish people. Ikenga eruo by isi Chineke kpọọ mma Maazị Nnamdi Kanu ọkụ. Let us listen. Because I'm doing this and IPOB is not paying me, that gave Kanunta the audacity to call me a recharge card. It's because I'm doing it for free. And on top of that, I am paying my money. And I'm going to meeting. That was what gave them the audacity to call me. What kind of rubbish? Rubbish. You call me recharge card. Money, make it do the another day. And one idiot we sit at home. Is that I'm saying recharge card? She make a one mega put there. Now, when I hear my name, the reason the teenage these voice recordings, mputane kuna yare katoka mashi. Wopta hankwa ke nde autopilot mere. Have good. But you have to understand, on your blame muga Simon Ekpa. Don't blame Simon Ekpa. They were all working together in the beginning. Mgbe na Simon Ekpa notice that they have nothing. No ya ka ha na use. Simon Ekpa chozie a rise. Have loazi against Simon Ekpa. They were working together. Ya wuru na Simon Ekpa na-enye ha share. They would have been working with her. And when Simon Ekpa declares her irrelevant, her laws against Simon Ekpa. Simon Ekpa will only know. I can make go Joe Basaraya because I'm not here. Ya no ya him gagwe magwe. After all, mbone ya osi ndotu ya ha support mam. Na ha barelam. On ani comes Simon Ekpa. Maazị Nnamdi Kanu emeghebe ọnụ si ndị POB ha kparịkwala Master Prophet na m nyere ya aka na m zọpụtara ụmụnne ya maka ebubo eburu ha for 4 years okwubeghị. But Simon Ekpa si ndị otu ya ha kparịkwala m. Demanded him ka Maazị Nnamdi Kanu kwuo ye na ogo a lụrụ for 4 years na ọwụhụ for nothing na ihe awụhụ zero sum game egide a ga-agba ọzọ. O nwere movie my wife na-ele movie ndị China. Somebody ga-alụgide ọgụgụlụ si a na-akọ akụkọ na onye egburu nna ya onye egburu nne ya onye egburu nna ya onye emereke ya si ngide gị lilekwa chanwe nchọm eje arịa mountain gide enemy. Mgbe onye haliri mma ka ogbue ha emechite hei mgbe nna gị ri ntakịrị onye na-ene nna m aka hei agwọ m egbu gị. Ihe ewu movie elere for 3 or 4 hours. Gide onye iro
mgbe ọ ga-echetawo ihe onye iro hụ mere, ihe nna onye iro hụ mere in the past, ka hapụ ya, ihe wegide ga-agba ọzọ. Onwe mgbe m si achọrọ m ka enwe udo, but achọrọ m ka ndị nwere ihe ọjọọ na ka enwe first of all isi ha na-eme ihe ọjọọ chegharịa nọ chine na ihe ọjọọ pụta mee na ihe m si nọ mee. So today ana m asị Maazị Nnamdi Kanu gere m ntị. 95 of IPOB member na-awụ ndị nọ n'ụlọ, hapụ ndị nọ n'ụlọ, ndị nọ na social media, 95% of them are still your enemy, or were your enemy for 4 years. Ọ maka ere ndụ today ka ha ji, or maybe ekomene ha, then ha na-separate, ndị separate na-abịa to you. All 95% of ụmụ nwanyị IPOB gbakọrọ aka ga-agọzie Simon Ekpa na ọ ya wụzi onye isi. Nnamdi Kanu is a fact. Enwere m picture ụmụ nwanyị niile ejere ihe, ma ndị ọzọ cheki ga cricket na ha amawo ihe ejere ji ime, ịma ihe ijeji ime. Simon Ekpa sị gị bịa ka ekpe na-ekpe ekpere na-agọzi Simon Ekpa ka ọ wụrụ ka ọ succeed, wara asị Nnamdi Kanu nọ na mkpọrọ. Ugbu a ele onye na-aghọrị, ugbu a ụmụ anyị niile Bridget ha niile enwena ha problem Simon Ekpa abịa na anyị ekwuzina ụdị Nnamdi Kanu. Tomorrow na Nnamdi Kanu ewere Bridget mee onye isi. Tomorrow na why not you were Cornelio Ofegbu mee onye isi? Nnamdi Kanu gịnị mere ị ga-ewere Nelo Ofegbu mee onye isi? Gịnị mere ị ga-ewere Rita Eze mee onye isi? Ele ihe mere na ị ga-eje kpọbata ha Uche Mefo back. In fact, ele ihe Uche Mefo mere, ndị arụ na ala karịa Uche Mefo. Omiomi ihe mere buru ibu, but ndị IPOB nọ na right now, ndị US nọ right now arụ na ala karịa omiomi Uche Mefo. Ele ihe m na-ekwu, anyị need reconciliation, but they need ka ndị mere ihe ọjọọ kpere na eme na ihe ọjọọ, so that ndị aka ha dị ọcha, ndị mege ihe ọbụla ị gwara ha ma ọrị mma ma ọrị mma. Kanu nte emene ihe niile Nnamdi Kanu gwara eme ma ọrị mma ma ọrị mma, o mene nne ya anya emene ihe niile Nnamdi Kanu gwara eme ma ọrị mma ma ọrị mma. Ụmụnne niile emene ihe niile ọ gwara ha mee ma ekpere ma like ihe ma like ihe emene ha otu. Ndị enupụrụ gị isi wụ ndị ese akparịra ha, then kpọọ ndị ọzọ bịara ọhụrụ. Hey, respect ya nọ Avid, respect ya nọ ndị veteran. Why not she respect ya Master Prophet Nnamdi Kanu? Why not she na nne ya anya the right? Onye ọbụla respect ya ya, onye ọbụla akparịkwala Kanu nta na ihe niile o megewu ihe m jiri ya mee. Woo! But ka enwe unity, nye wo Chineke eme ihe, nye wo Chineke eme ihe. Ekele na m nọ n'ụbọchị taa, ihe m ji na-ekwu ihe ewu ọ ka ọ dị anyị mma, ka anyị succeed, ka ọ ghara ịwụ Maazị Nnamdi Kanu eme ihe ewu hush ya wụrụ na ya ewerekwe ndị iro sọrọ ndị onwe one day ha ma ya mma n'azụ, literally ịma ya mma n'azụ. Nwaanyị jere hụ Maazị Nnamdi Kanu si na asị na enwere ndị dị corrupt na DOS. Yes, ọwụ na enwere 16 of them are corrupt. The only person na-adịghị corrupt ihe ọbụla, I don't care ihe Madam Nene ya na-emege ihe o mere, ihe mma na ọwụ lekwe ihe Nnamdi Kanu si ya mee ihe were ego oji mee ihe, were onye ego onye were ego onye were ego oji zụta ke, were ego oji kwụọ ndụ ụgwọ, were ego oji mee ke. Nne ya anya mechaa ya Nnamdi Kanu wụ onye ndu, wụ onye isi. Maazị Nnamdi Kanu, my advice wụ first of all, ụjọ atụla gị,
na ndị mmadụ ụjọ na-atụ ha na advisors na-asị achụbekwala ha ịchọ ha n'oge nwe chaos. There is chaos already. Share all members of DOS, sack them, dissolve all the name, choose another name, create a new people. Sorry, again, I recommend name. Create a new group, work with that group. You have a DOS, where you war where akwụkwọ iderede, transfer it to this new group with a new name. Share all members of DOS were new people, fresh new people. See, now these people won't get a hana on. Chike doesn't nando to her. Hey, brew equipment. Hey, were near TV. Away go like order. Before 1 year, that people begin how got tot a new one. What is going on? So that they be go hona name on integrity. Na when I get so ndo that hana the hocha nde hana nwanne ha kwuje chunta ha apụnta na agba agbara ọkpa nwanne ha onye ya na nwanne kwuje ihe ana ama nwanne ha mma n'azụ. Nnamdi Kanu ha mara gị mma n'azụ ma ga achọghị ikpete eziokwu. Nwanne mgbara awọ na-azọ ya afọ, nwanne nkapi n'aka ya ọnụ. That is fact. Fact. The only people you have are Kanonta, Emmanuel, Divine Mother, Namuno Wim, Tine, Madam Nene. We fought for you. The whole coordinator also known as national coordinator in America, national coordinator, national coordinator, they were against you in the beginning. They were working with the Fable, all of them. Some are working with Simon Ekpa, all of them. Europe, Africa, everywhere. They were working. We, 5 of us, we openly with you. Hane menani he braha. Ndozo na-eme ihe Chike duzie m gwara ha. Nnamdi Kanu, that is the fact. Ekpukpu ule eziokwu gị na-ekpukpu ya aka. Enweghị any of your relatives everywhere that were supporting you in those days. Enweghị ha niile was working with Chike dozie m. Nnamdi Kanu, that is the fact. Relative gini enweke putara stand there with you. Now Kanonta, Emmanuel, Nenna, now my wife. Ndozo, they chickened out or they are working with the enemy. Ta onyo brown. Puta yaga bia jin yo dere. Mbai na log. Relative gini ne buruburu ebobla hana. Hejim nye ha dere. Mgbe asị na nne gị na ọtọ gbawa ya jim ha dere. Mgbe asị na Chineke kpọ nne gị ọkụ jim ihe ha dere. Mgbe asị na Kanonta wo illegitimate wo onye bịara abịa jim ihe ha dere. Mgbe asị na my wife wo illegitimate daughter jim ihe ha dere. Ma ha jimie they are enemy. Nnamdi Kanu, that is the fact. Ekelene m nọ n'ụbọchị taa Chineke duonno. Ekwuru m okwu mgbe m na-ekwu okwu maasị na wetemlene m super chat. The reason ji kwuo ele m anya ndị kparịrị Nnamdi Kanu, kparịa nne, kparịa nna ya, kparịa ihe niile. Mgbe ha na-ekwu ihe nnụ na-enye ha super chat. Mụ na onwe m no on the other side of those time. Ihe niile anyị kwuru awụọ na ihe mere eme onye eziokwu. That is anum on the right na ihe nne ya anyị megewu ihe Maazị Nnamdi Kanu ji ne. Ihe Kanonta mege ihe Maazị Nnamdi Kanu ji ne. Ele ihe mere nne enye gị mkpenụ super chat. So onye nọ like wụọ naanị
onye tụghachi na-atụgide family Nnamdi Kanu ọwụ family onye tụghachi na-atụgide siblings Nnamdi Kanu then na onye ha ego then n'ụkwa ndị iro mgbe Ikenga sị ọ tụgbawa ndị Nnamdi Kanu o nwetaghị super chat mgbo Biafran Child si Chineke kpọọ ya mba Biafran Child si ọ tụgbawa anya Biafran Child Chineke kpọọ ya ọkụ o na ihe a chiri ikwu na leadership si ya ekwuru ya emecha kwuo ya na my wife o illegitimate daughter ọ nwụrụ onye IPOB ọ nwụrụ onye Afarukwu Ibeko ma nwa amụrụ amụ ma mbịambịa ma nwaanyị alụrụ alụ nwere nke pụtara na defend ya your family none of them onye ahụ kwuo ya ejimie talk to the hand jim your tweet jim mgbe ị challenge the Ikenga mgbe ọ tọgbawa nne Nnamdi Kanu jimie Biafran Child talk to the hand if you don't have it iwe onye iro ugbu a na you are now working with Nnamdi Kanu ị ka wuo onye iro Nnamdi Kanu ga-asịgodo anyị na onwe anyị kwụrụ na wutin mege ihe ọ chọrọ si ya anyị ekele nnọ before akpọtama ndị iro. I'm done here. Ekwefere na anọ m na enwere one of our friend ga-eme a program so aga m apụ ka ndị mmadụ nwee ike gee ntị ndewo nọ Maazị Nnamdi Kanu my advice bụ so nwa onye ma echi ihe chi ga-awụ ekpere m na-ekpere gị na ọfọ m na-agọrọ gị wa ọfọ ndụ na ahụ isi ike ọfọ ogologo ndụ ana m asị ka ndọgidere n'ahịa na-anọ ka ala Igbo ihe wụ ọfọ ihe my projection echike na nga echiche ọjọọ project na nga ihe ọjọọ proclaim ga nga ihe ọjọọ ọ ka ọ dịrị gị mma ka ị pụta nne gị anwụọ na nna gị anwụọ na maka iyi ndọrọ asị m ka ị pụta na ndụ but eme ngwa ngwa meghọrọ ọdachi ndị iro gbara gị gburugburu o nweghị onye ọbụla kwesịrị isi na-eji bute ji ma bute ede gaa nara tige n'ọnụ gị because all of them were working together in the beginning. That is a fact. Where were they for 4 years? Ndị ahụ butegere na gị nri taa ele ebe ha nọ 4 years ago. Because they are still suspect. I'm telling you. Mgbe ha na-anọ with you that time. Ugbu a na ifele na na-ere ndụ. They are still aga na-eji otu anya na-ele ha. Ya wụrụ na ị nwere ring ị ga-agbara mmadụ bute big poison acha red no problem ma ga enweghị ihe ọbụla onye ọbụla butere apart from nwanne gị nwaanyị ụmụnne gị erikpele Abụmonye n'ụwa onye ka mbụ n'ụwa abụmonye master prophet na-echere mechiche ọma abụmonye n'ụwa onye ka mbụ n'ụwa abụmonye onye amụma Yahuwa na-echere mechiche ọma abụmonye n'ụwa onye ka mbụ n'ụwa abụmonye master prophet na-echere mechiche ọma abụmonye n'ụwa onye ka mbụ n'ụwa abụmonye master prophet na-echere echiche ọma abụmonye n'ụwa
onye kambu n'ụwa abụmonye Master Prophet nechere mechichamae abụmonye n'ụwa onye kambu n'ụwa abụmonye. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great seer, the difference is clear.